Em, ndị ọdịnala anyị ekene ụnụ, ụmụ ibe anyị ekene ụnụ, ụmụ ibe ndị ọdịnala ekene ụnụ. Taa enwere obere oge m wepụtara taa m sị ka m kenekwa ụmụ ibe na otene ekenebeghị ha. Ụmụ Igbo asị m ka m kene ụnụ obere oge. Anyị nwa bụ ndị ọdịnala, anyị nwa bụ ndị kwere n'ihe otu kwuru. Anyị nwa sị na anyị ga-edegharị edemede gbasara ndị Igbo. A ga-edegharị edemede gbasara ndị Igbo, maka edemede ihe niile edere gbasara Igbo since 1900 bụ asị asị, ezigbote asị. Enweghị ihe n'ebe ahụ bụ eziokwu. Ọ ya ka anyị ji wee nechaa anya sị ụmụ Igbo wee sị ha bikonu na nke anyị na-ebi ahụhụ ndụ, na ihe anyị na-ebi taa ọ bụrụ ndụ, mana ndị be anyị nwere ike iche na ndụ, maka na eziokwu na-agba agba na ntị. Eziokwu na-agba agba na ntị, mana ikwugide ekwugide o nwere mgbe ọ ga-eme o ruo ndị mmadụ anụba ihe ị na-ekwu. Ihe mere ndị Igbo ji ata afụfụ taa bụ na anyị chọrọ solve the problem now, but there is no now. Onwe ihe dịka now, there is nothing like now. It all depends na gị nwere ihe dịka now. Anyị anaghị echedi, onweghị mgbe anyị na-eme ihe anyị enwe ihe a na-akpọ plan for ihe na-abịa abịa mee ka echi. Anyị anaghị enwe atụmatụ maka echi. Ọya ka eji egwu anyị wee egwu anyị na chọọchị, egwu anyị na dibịa, egwu anyị na nka. Gịnị? Maka gịnị? Because onye ọbụla nwere atụmatụ maka echi, enwere pastọ gwa ya maka spiritual problem, ihe ị na-ekwu abụghị eziokwu. Mana ọ bụrụ na anyị nwere atụmatụ maka echi, agaghị egwu anyị wayo. Nsogbu adịrọ. Tupu ekwube maka okwu anyị taa ga-agba ọkpụrụkpụ, anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ikwu, kene ibe, kene oke, kene nwunye. Ụmụ Igbo asị m udo dịrị ụnụ. Ihe mere anyị ji wee weta ọdịnala bụ na anyị enesighị anya. Ọkwa ifuru ọha na eze ifu gị ọbụ for example, anyị achọghị ị na-ekwu okwu, anyị achọghị ị na-ekwu okwu ka ndị mmadụ mara ihe anyị na-ekwu. Na anya ebe ahụ ka ụnụ fụ ihe na-emenụ. O so na ihe mere anyị ji wee kwuba ọdịnala, maka ọdịnala Igbo ofu ka ọ dị. Ọdịnala enwere Enugu, ọdịnala enwere Anambra, ọdịnala enwere Imo, ọdịnala enwere Abịa. Ọdịnala Igbo Igbo, and the ordinary way philosophy of life. Ọ bụrụ maka religion, ọ bụrụ maka belief. Ihe a na-ekwu bụ kedu ka anyị ga-esi wee bụrụ mmadụ nwee atụmatụ maka echi. Anyị enwere atụmatụ maka echi, enwere ihe anyị nwere maka echi. Nene anya nọmba 1 godi ndị eze nọ n'ala Igbo, ndị eze ka ebidogodo ebe ahụ. Population of ndị Igbo ama ha na gọọmenti gọvanọship na-ebido from house. Ndị Igbo ama ha na gọvanọship na-ebido from house. Ndị eze nọ ebe ahụ, ndị gọvanọ nọ ebe ahụ, ndị sineti nọ ebe ahụ, ndị haus nọ ebe ahụ. 90% of ndị Igbo enweghị ọrụ. Nna agwanụ m ihe bụ aka ọrụ nda. Anyị enwere culture, because inwe culture, ọ bụrụ na ndị Igbo anyị nwere culture, nwanne ị gaghị akwa ozu n'ụlọ ụka. Anyị na-akwa ozu n'ụlọ ụka, ọnụ onwe ihe ọ gwara gị. Ozu bụ the cheapest something a culture can do. Ịkwa ozu, ndị ụka na-akwa ozu. Number 2, marriage ke ndị na-agba akwụkwọ. A sị na nke ndị Igbo bụ ịgba nkwụ, nke ndị ọcha bụ ịgba akwụkwọ. Kedu nke ndị Igbo na-eme? Ịgba akwụkwọ. So kedu now eke, mgbe m na nna anyị ha enwere feast, ihe a na-akpọ feast, mbọsị nzukọ na mbọsị eji eme mmemme. Eke na orie na afọ na nkwọ bụcha mbọsị mmemme. Kedu n'ala Igbo taa, maka ana m ekwu maka ndị na-asị ka anyị jee let's go to our ancestor bụ oyibo. Now gwagodi m kedu ihe ndị Igbo na-eme today as a culture practical. I want to know. Kedu ihe anyị na-eme as a culture today practically anyị nwere ya? Unu na-ekwu ọha na eze, kịta unu tetere n'ụra, kịta akụ unu tetere n'ụra. Good morning. A na-agwa unu nsọ ndị na-ekpe ndị mmadụ ka ngwa ndị mmadụ ihe ha na-amara. Onye ọbụla nụrụ maka ọdịnala na-eche na ọ bụ ihe ọgwụ, onye ahụ nwere mental disorder. Onye ọbụla nụrụ maka ọdịnala a na-ekwu na-eche na onye ahụ nwere mental disorder. Why? Because ụmụnwa na-ekwu maka ọdịnala enwere mgbe m gwara gị okwu ọgwụ
mgbe m gwago ritual ebe a, then why do you think it? Because na nwa bekee said, because na nwa bekee kwuru, nwa bekee said that ọdịnala Igbo, how can nwa bekee gwa m na my own way of life is evil? Nna my people, nna unu na-echekwa echiche, unu ọ na-echekwa echiche. Onye ọcha ga-agwa gị, nwa bekee ya agwa gị na your way of life is evil and you believe. N'ebe ka ọ na-eme, ebe ka ọ na-eme, agụchala ihe niile a ga-eme ebe a. Agwara m ụnụ na ndị ọdịnala anyị ga-enwe world wide house n'ụwa niile, house ndị ọdịnala Igbo. Anyị ga-akwara onwe anyị ozu anyị in Igbo way, anyị ga-agbara onwe anyị akwụkwọ in Igbo way, anyị ga-anụ di na nwunye mmụọ ndị Igbo, anyị ga-emere onwe anyị azụmahịa ndị ọdịnala, maka adị ama ruo echi bunye mmadụ ahịa orie ego gị. Mba, ihe anyị chọrọ bụ anyị ga-emekọta business with ndị ọdịnala. Anyị ga-eme nwunye because anyị nwere professionals n'ime ọdịnala, ndị ga-design, even na design ga ya design. Emego ya eme already, ihe a na-eche ka etizie in practice. Ụwa niile ndị ọdịnala niile one protocol. Ọ bụrụ echi onye nọ dị China bụ ịga ha na Nigeria rie ego. Mba, ọya ka eji ekwu. Ọ bụrụ na ịgba ha n'ihe otu kwuru, nwanne anyị na-atụrụ gị egwu because anyị amara onye bụ. O ruzie echi enye gị garanti, enwere ike onye chọrọ ise ndị ego nọ n'Europe, nsị ya nye mmadụ 20 million naira na Nigeria ka nye onye ahụ ego n'Euro, nyesi ya ego rie ego, nyesi ya orie dị ego. Mba na so ọ bụrụ na ikwere n'ihe otu kwuru, na ikwere na ịbụ onye ọdịnala, onwere onye si gị weta ọbara. Even here we don't kill. Anyị anaghị egbu ọkụkọ bịa fọtikwe, anyị anaghị egbu ọkụkọ bịa fọtikwe. So ka ihe na-akọ ọdịnala way of a philosophy that will give our people life, ga-enye anyị ndụ. North Korea ichere ha amaghị anya ọgwụ, ichere ndị US amaghị anya ọgwụ, why ha ji arụ ngwa ọgụ? Ihe ọbụla a na-eme n'ụwa, as long as na-enwe ihe na observable truth, our foundation is based on observable truth. Ihe ọbụla ị nwere ike imenwu ka ana Igbo dị mma, come here, we study them, ọ bara anyị uru, we take. Anyị agaghị erezi ụmụnna anyị again. That is the end of the story. Agafego ụnyaahụ, anyị agafego ụnyaahụ. Ndị nọ na ndị isi dị mma, ndị nọ n'ọdịnala taa bụ ndị isi dị mma, ndị isi zuru oke. Anyị anaghị eme mmegheri. Anyị agaghị esi na chọọchị ndị wayo daịkwa na ndị wayo ọzọ. Mba, anyị agaghị esi na chọọchị baịkwa na ndị chọọchị. No, ndị ọdịnala nke anyị na-ekwu okwu ya, ihe anyị bịara bụ na anyị ga-echenji educational system n'ala Igbo, maka anyị nwere onwe anyị otu ọnụ na nwere ọhaneze, nwere ọhaneze, nwee chifu, nwee ihe niile na village unu. Ma these people ama na their own job, ọrụ aka ọrụ ha bụ inye unu education. They don't know. Ọ chekwa na gọvanọ ya weta education, mana ndị chọọchị nwee education. How come ndị chọọchị ji wee, if church can build education for you, so ị nwere ime ha na ndị Igbo na art ninja. Ọ bụrụ na ndị chọọchị can manage school, why don't ndị nze na ọzọ aha niile unu nwere ebe ahụ? Ọ bụ na ha bụ your own brothers and sisters, they are the custodians of your people. Ha enweghị ike inye unu language, ha enweghị ike inye unu education. Enweghị ihe dịka business empire n'ala Igbo. Ndị a bụ culture, ndị a bụ ndị nwere culture, na-ekwu okwu culture. Enweghị plan for tomorrow. Ihe a na-ekwu bụ onye ọ bụla ije ọ sị gị spiritual problem because ọ ma na ị gaghị afụ ya, because you don't see spirit. Why na ị naghị asị m na aka na afụ m ofu, inye m ọgwụ aka mgbu aka ma ana esi m na spiritual problem. Ị gaa na nke fada ọ sị gị spiritual, ị gaa na nke dibia ọ sị gị spiritual, because ha ma na you don't see it. Ejiri ụjọ jide ndị mmadụ n'ọrụ. Onye ọbụla nwere ego, onye ọbụla, any rich man, if you ịnwekwa na aṅụ abụ onye Igbo, support all this nonsense, there will be no development na Igbo. Ihe mere ndị nwere ego anaghị eje ana Igbo for development bụ only one thing. Ịda na a ga-atọrọ ha atọrọ, ọ na a ga-akọ ha ọgwụ. Nothing more, nothing else. Sọọsọ ihe mere ndị Igbo ji atụ ụjọ na ana Igbo bụ na ịda na a ga-atọrọ ha, ọ akọ ha ọgwụ. Nothing more, nothing less. Ụlọ ama na fear na-eme exist. Ndị ụka ji ndị mmadụ nọrọ with fear. Enwere ike nwatakịrị amarọ because you don't know how government, ịmaha ka system esi form system, you don't know how society was formed, ịmarọ. Had it been, you know, ịma na enwere ihe ị ga-eme, nwe ihe ị gaghị eme. Enwere ihe ị ga-eme, nwe ihe ị gaghị eme. Nke anyị bụ n'ọjọọ mba, gbomgbomgbomgbomgbomgbom, anaghị eche echiche, anaghị atụ atụmatụ, anaghị eti ihe na anị were ụkwụ chọọ ihe zo na furu na mmiri. Mba, onye si ha na-egbu osu, ọ na-agba gburugburu etiku imbo nke imbo ntigbuo ozugbo. At the end of the day, onye ọbụla nọdị n'ala na ihe anyị na-agbagharị today
na ihe anyị na-agbagharị today a na-awụgharị esi ebe a esi ebe a asị nka na every time agwa unu ji wayọ kuluo dan ka anyị jeenu ọdịnanị. O nwere ihe dị ka ọgwụ ebe a. Ihe a na-ekwu okwu ya bụ solution for ana Igbo. Anyị kpọrọ ya ọdịnanị, anyị ga-akpọ ya bekee ka ihe nchọ ka anyị kpọọ ya Amerịka, anyị ga-akpọ England, anyị ga-akpọ Europe. Anyị kpọrọ ya ọdịnanị maka na ọ bụ na ana Igbo na ọ bụ na ana Igbo ka ọ dị. Ọ bụghị ekwuzi ọdịnanị. Ndị mmadụ nwere ndị na-ajụ m sị m ee nwanne ọdịnanị a kwa ihe ọgwụ kwa nka ebe ka onye gwara gị? Who told you? Onye gwara gị? jee gee vidio niile a na-ekwu. Ọ bụrụ na ịnụ mbọsị a na-ekwu okwu na a ga-eburu onye na-agwọ ọgwụ bụ onye na-agwọ ọgwụ ise onye ọ bụ aka ọrụ ya. Ọ nwere private business. Ọgwụ business ka ọ bụ ka ọ na-emepere ọ dị ka dọkịta. So onweghị mgbe ị ga-eji ọsụ were ihe olu Igbo niile just kporozie ha nnọọ onye one side si na hey achọghịkwa m ịgwọ ọgwụ. Onwe nche gị gwọ ọgwụ. Who told you? Onye gwara gị? Onwe ha onye ji aka. Ihe ọ bụla ị chọrọ eme mana a na-ekwu na ọdịnanị wu solution for Igbo land. Ọhịa anyị nwere maka unu esogo ọha na eze. Ifu ọha na eze, ọha na eze abụrụ maka Igbo. Ọha na eze bụ political house maka ndị Naija. Ọhịa ọ bụ ndị be anyị ama ha na ihe ọ bụla ị ga-eme n'ụwa ọ bụ ngụnwa will find solution for yourself. Ewere go this imaginary sky god wee zụwa anyị. A train guy with imaginary god. Always anyị na-achọzi solution from your problem is spiritual. Your problem is spiritual. Ebe ọ bụ na ijere first thing you ga know your all spiritual problem. Now what type of nonsense is that? You are a physical being. Your solution is physical. Don't forget about nonsense. Also anything else. Onye kwuru ya mbe n'aka m ọkwa n'aka m agha ya na onye ọbụla kwuda nonsense bi ebe nọ aka ise ka m agha ya n'anya. Spiritual problem. I'm living in physical problem. I'm live in a physical reality or same spirit. Mgbe anyị nwa ya ejebe kpara dị. When we die we discuss spirit. Now we are alive. Anything ọbụla you can touch ebe ọbụla nọ na is physical. Ịnọdụ n'oche metụ ya aka is physical. Iji phone physical. Ibu ụgbọelu physical. Ibu moto physical. Ibu bicycle physical. Then what is spiritual here? What is spiritual here? Spirit bụ gụnwa. You are the spirit body. Ọ bụ ngụnwa bụ the spirit body. Ndị mmadụ na-enwe igbu mmadụ abụrụ too much problem. The problem is to save life. That's why you see many people die in ala Igbo because ha na your own ihe kwesịrị ị na-aga towards is to save life because somebody must die. Somebody must die. Mmadụ ga-anwụ anwụ automatically. People will die. Your own job should be how to save life. Don't ndị to know egwu ọnwụ because ọnwụ will always come. Onye ọbụla na-agba you want to save life. Agaghị amanati village. They will kill me. Ndị ochi ga-egbu m. Ndị ama ga-egbu m. Nke wa ga-eme. Nwanne nobody live forever. If you like jee chọọ solution for ndị nwe accident, how to cure them. Onye ahụ na-aya, how to cure them. All we here find a solution to prevent problem. Na ndị ọdịnala abịazie na-enye solution. Ihe ị ga-akụ ịnọdụ sọngwa ị na-akọgheri. Ee ọdịnala nwe ọgwụ ihe ndị ọgwụ ihe nna nna anyị ha mere. Who told you? Onye gwara gị? Mmanwa na onwe m na-agwa gị no. Akwa mmụọ na-ekwu ọdịnala asị m gị no na ihe ịchọ solution to have a place to call home. Anyị enwe anyị nwee our own economic strategy. Unite ya ndị Igbo the whole world wide na-emere onwe anyị business, follow our own protocol. Anyị mara arụ egbe anyị arụọ, anyị mara arụ moto anyị arụọ. Ị gaghị arụ moto without doing bores. Ị ga-arụ bores. Ọ wee rụcha bores mezie ya elevate, ị maximize ya modernize. Ọ bụrụzie machine, ọ bụrụzie keke na pep. Ọ bụ ịrụcha bicycle iwe mezie ọwụrụ machine. Nwanne ịma ha arụ bicycle ị gaghị arụgwu machine. Pump and play. So ọ ya ka eji wee kpọọ ya ọdịnala ka anyị bido from zero. Onweghị mgbe eji tetara bụ ụtụtụ ya ọ dịbeghị late. Anyị bido na bicycle anyị arụrụ ya jebe anyị ga-emecha arụma machine. Onweghị ihe ọbụla arụrụ arụ n'ụwa na-enweghị stage 1. Ihe ọbụla arụrụ arụ n'ụwa nwere stage 1. Ka anyị jee na msi bido ya anyị emezi ya anyị nwanne anyị enwe eze nke anyị ndị ọdịnala nwee eze nke ha nwee ọzọ nke ha nwee their own way of life nwee ka ha si ebi ndụ nwee ka ha si emekọrọ nwa business. That's with we double cross everybody. Anyị echegbu onwe anyị. We can be independent on our own because we follow a protocol.
ọ ihe a na-ekwu maka ya. Ndị mmadụ emezie nụzie anụ ka ekwuru ọdịnala nna biko no ndị abịakwana mba ọ bụrụ ihe anyị bịara with solution. We came for solution. Enwere problem. There is a problem in an Igbo. Who doesn't know? Onye na-amaghọ na enwere nsogbu. Onye na-amaghọ na enwere nsogbu na an Igbo. There is a problem. Anyị enwere eze, anyị enwere chief, anyị enwere ọhaneze. Ndị dị ochi ndị ama ihe ha bụ. They are all agent because they take salary from there. When if I pay you salary, then you are my agent. Ebe ka na who pay them? Ụmụ na amakwa ihe. Ndị chief na a na-akwụ ha ụgwọ ọnwa, chief a na-akwụ ha ụgwọ ọnwa, ndị eze a na-akwụ ha ụgwọ ọnwa, ndị igwe a na-akwụ ha ụgwọ ọnwa. Then you don't isi odikwa gị mma. Anyị hapụ ezigbo ihe anyị ga na-ekwu. Anyị nwere opportunity. We have an opportunity now. So onye ọbụla na-echekwa ma ọdịnala ọ bụ ijekọgịrịbaka oribe mba. Ọdịnala wee a solution ka anyị nwee ike ime onwe anyị organize with an economic strategy. So ụmụazị anyị ndị anụnwa pere mpe na-awụgharị eme ha engage to something. Ha dị busy through agriculture, through some other places. Anyị ga-enwe n'ala Igbo anyị ga-enwe training centers. Nwanne unu agazite n'elu achọ ego because it's better na ije eje mmụọ ka esi arụ bores than ije n'anya keke na pep. Ihe ọ bụla emere n'ụwa is material. You can build them. Irugodo ọ dịghị mma, we can help you modernize them. Try igodi ya bụ uzie na ịtry ịrụ ya arụ. We can help you modernize them. We sponsor you, you become somebody. So ọ ka mma na ijere mụwa ka esi arụ ihe ọrụrụ dan nị n'anya ka anya ọkada orueche ọkada akụgbuo oge onye ahụ nwụọ achọ nwụọ na aka ọnụ ya ọgwụ aka ọnụ onye ọgwụ akọgbuo nehi ya. Ihe ọnwụ na-eme n'ala Igbo na nwanne, ihe ọnwụ na-eme n'ala Igbo ụmụnne m. Hey, anyị bere ibi na ọnwa na-azị atụ ndị egwu n'ala Igbo. Asị na mmadụ nwụrụ anwụ asị gị ha nna nwanne otu a ka esi na anwụ ebe a na ịmadị ihe ha na-akọ ntị otu a ka esi anwụ mmadụ ka ị na-ekwuzi otu a ka esi anwụ mmadụ tụfịa akpa nna nna ya afụghị ụdị ha nna nna anyị ha afụghị ụdị ha. Mmadụ nwụrụ anwụ ị ka na-asị mmadụ na mmadụ nwụrụ ọsị gị nwanne mmadụ ihe a na-akọ sef n'otu a ka o si anwụ ebe everyday. Nice, enweghịzi ihe anyị ji ndụ kpọrọ orugo nke otu a bụ na enweghịzi ihe anyị ji ndụ kpọrọ. Ọ bụrụ ọgwụ erekwere ndị ọdịnala abịago bụ na ọbịago. Anyị nwekwara solution nwa atụmatụ mana ọ bụ onye kwere maka na onye asị na onye kwere chi ya ekwere. Ị gaghị etinye ofu ụkwụ n'ọdịnala na ose ọfụ ọdụ tinye ofu ụkwụ na main market nwanne ọ gaghị awụ ọgụ. Ihe anyị bụ ebe ụpadị ụmụaka anyị ndị young boys anyị akụziere ha ka esi arụ ihe ọrụrụ. Ndị ma ihe anyị enyeghị information. Ndị nkụzi anyị agwa ha ka esi etrain ụmụazị so that ndị na-abịa agaghị enwe nsogbu anyị nwere. Nwanne anyị nọ n'ezigbo nsogbu amakwa m ụnọ ọmakwa. Anyị nọ n'ezigbo nsogbu asị ndị Igbo. Ndị nọ n'ala Igbo na-asụrụ ụmụ ha oyibo. Ọkwa ya future generation ị na-ekwu okwu ya. The future generation ị na-ekwu okwu ya asị ndị Igbo a na-asụrụ ha oyibo n'ala Igbo. Mmadụ na-asụrụ nwa ya oyibo n'ihu m n'anya m na-abụọ n'ọlụ ebe njeri igota isi n'ọlụ ka mmadụ na-asụrụ nwa ya oyibo. Echefusie na the language bụ the nwa. Culture is a cultivated way of life. Ọ ya bụ church. Church was founded through the ideology of culture. Omenani ọ bụ ya bụ church. Ọ bụ ya bụ Islam. Ọ bụ ya bụ Judaism. Ị gaghị abụ onye Igbo bụrụ onye ụka. You can be, but ihe m na-atụnye gị azụ. Ana m atụnye gị azụ. Ị gaghị abụ onye Igbo bụrụ onye ụka because nwanne you are deceiving yourself. Because ihe niile ọ bụ onye na-akpa mythology. Ọ bụ that thing formụrụ gị nwa as a person to hold you. You have been trapped into the culture through those feasts. Now religion and those things. You have been trapped there. So ị hapụzi ịsụ Igbo, hapụzi ime omenala Igbo, jebe ụka na-asụ oyibo. Nwanne your son, your children will not be Igbo. Ha agaghị abụzi ndị Igbo. Your children agaghị abụzi ndị Igbo. Don't deceive yourself. Egwu n'onwe gị wayo. Mmadụ egwu n'onwe ya wayo. Ọ bụ ihe a ka anyị nechara anya si mba 80% of ndị ụmụ generation a ọkwa nke a na-ebu because anyị na-ebelieve na observable truth. 80% of ndị Igbo is jobless.
jobless young youth, the youth. Ihe a bụ our future generation. Ihe a bụ future generation anyị. 80% of ha nwadi ndị mmadụ adị, that is ndị mmadụ adị okay, they are fine eating well. Your future generation 80 of them, nwanne ọ bụrụ na ịzụrụ nwa gị ọfụma, nwa gị ana n'iyi. Ịzụrụ nwa gị ọfụma, nwa gị ana n'iyi, then you have no future. Where is the future? Nwa azụrụ azụ na ana n'iyi, then where is the future? Ị nwere future because nwa ahụ bụ the future gị na. Your resurrection is the child and you don't have any plan for the child, then you have no future. Ị nwere future na ọ na ịfụghị igburu isi ntị ochiri gị, ị na ha anụ ihe, ị na ha afụ ụzọ ka ntị chiri gị igburu isi. Our youth jobless rolling on the street. Nwanne ihe ọ bụla arụrụ arụ n'ụwa is made with hand. Everything is made with hand. God created you for you to continue the creation. You help your youth. Ha na-awụgharị isi m ọha na eze asị gị, isi m gọvanọ asị gị. So kedu ihe nyere anyị to bring ourselves, create this Igbo ideology by ourselves? Why? What is government? Government is this thing I'm talking about. Only thing bụ na they use gun and to hold you down. Only difference between ihe na-agwa gị and the government is because ha ji egbe. They hold gun. Anyị ejighị egbe. That is the only thing. We can build all those things. It's an ideology. It's an ideology. Our people are in between now. Ndị be anyị are ready to stay within. Ihe need the direction. Ihe need the direction. Ordinary we give them direction. Direction. Ị gaghị apụzi. Ịbụrụ onye ọdịnala enwezighị Igbo, enwezighị Anambra, enwezighị Ebonyi, enwezighị Abịa. Ịfụhụ ya na ọ dị mma like that. Ọ dị mma. So ijezi ịchọzi onwezi ndị iro gị ịchọrọ ịnụ ọgụ. Enwezighị onye ga-esi n'azụ asị onye nke asị onye nke asị ya. Unu esizie n'azụ na-eme ihe. Unu na-emekọtara onwe unu ihe unu. Anyị na-azụkọtara onwe anyị ahịa. Anyị need manne ịmakwa ihe ndị Igbo buru ibu. Anyị nwee only 2 million of ndị Igbo bụ ndị ọdịnala. Business nwanne ịnọdị na China. Mmadụ nọ na Owerri. Nenu nwa obere nwa na afụ na Facebook a na-akpọ ihe eri ọba. That boy na nwanne ana m eme mfuchu anya mmiri a na-agba m. Mfuchu diziga anyị na-arụ na Facebook anya mmiri a na-agba m. Nsi look at akara aka. Look at talent na n'iyi na West. Na Abuja. Na Abuja ndị na Abuja si ahụ senator, nke si ahụ House of Rep, ka si ahụ governor, ka si ahụ ọhaneze ndị ara. Ikwuru datin mbela ahụ kuma agaghị m ga aka n'anya. Gịnị ka ị na-agọvanọ ihe nwa? Gịnị ka ị na-esi net? 24th century ka ndị Igbo ka na-agha eri. 24th century ka ndị Igbo ka information everywhere. I cannot complain. Nwanne sọsọ America na-aba mba maka egbe. America na-aba mba maka egbe. North Korea na-aba mba maka egbe. British na-aba mba maka egbe. O nwere ihe ọzọ. Nothing more, nothing less. So anyị chee ihe ọ bụla anyị chọrọ ime, they will know what to do. Pump and play. Enweghịzi ụzọ ọzọ anyị ga-esi wee nwere onwe anyị n'ụwa. Enweghịzi ụzọ ọzọ because ndị na-agbara afọ bụ dibịa. Ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ụmụaka anyị they are jobless. Ọ bụrụ na ha dị jobless n'ọnwụ na ịma na ebe ahụ anọ enweghị school ebe ahụ kwa ịma. And education will to prepare the child for future. Education will to prepare a child for future. Ịghọtago? So nwanne ọnwụ na prepare your child for future. Ndị niile that is it anyị na 90% of them are prepare for future. Ọ bụ ike keta ori ha niile bụ onwe ha ka ha gbara mbọ. Ọ bụ self survivors ka ha bụ. They are self survivors. So now anyị nwa na onwe anyị apụọ na mara ihe. Why don't we establish all these things? Ọ na dịka ha dị ụmụnne m. Ọ dịrị otu ụmọchi ha dị. Mana ọ bụ ihe anyị need ime bụ I need work hard. We need to be consistent. I need ime that is it. Nwanne kwuru gị na nwanne gị segodo okwu. Unu mesi unu edozie maka na o nwere ebe unu na-eje. Mana nke anyị bụ mba. Onwe o si na Emeka wa o ji kpọm onye ara, o ji kpọm nka o ruo echi o je mepe nke ya emepekwe. Bata ọ bụrụ ụta nke esi eme ụmụ ibe. Ọ ya ka eji ekwu maka protocol ndị mmadụ aghọta ha.
protocol bụ na nwanne you have a guideline, enwere ebe ị na-eje, ọ ya bụ protocol, enwere ebe you don't deviate. Ordinary ọsọkwa nwere 100 million years time, 100 million years time we remain, we don't change. Kwe ordinary a anyị nweghị ihe ga-eme until ụmụ anyị etoburu a lion, until we breed a lion as a nna anyị ha give a birth to a lion, ha give a birth to a coward. Nna John read Igbo history, nna anyị ha emeghe mgbe a mụrụ coward n'ụwa. Ọ bụ through education ha mere anyị coward. Ịbụ na amụghọ na education bụ ya na-asa mmadụ isi. Unu amaghị the power of education. You don't know the power of education. A na-ekwu education, ndị mmadụ echena ije na America na PhD. Mba, ọ bụghị ije America na PhD, ọ bụghị England na PhD na Oxford ma Harvard. Mba, ọ bụ ideology that molded the brain of your people ka ha si eche uche. Ọ ya bụ education. Educate your people to defend themselves through economic, because ọ bụrụ na ịkụziere nwatakịrị ka esi arụ bọres, nwanne onye dịghị ije chọwa ka esi arụ bọres achọwa, ịkụziere ka esi arụ ya, teach them how to do all those things. Nwanne iru egbe afịa ha ahụ, iru egbe afịa ha ahụ. Onye ọbụla gara skuulu maka esi arụ egbe, mana because ewepụrụ the main school n'obodo unu, ewepụrụ skuulu ebe ahụ, skuulu adịrị ya, na-enekweba mmiri na-ama ndị nwata akwụkwọ, a na-aja ụjọ akwụkwọ ebe ahụ because nwanne skuulu adịghị mma. Ịhụ ụlọ akwụkwọ mmiri zọọma ahụ na anwụcha ọcha ụnọ na blọkụ ọhịa ahụ skuulu. Mba, ihe anyị chọrọ bụ ime n'ọdịnala bụ the basic something. Ụmụnne anyị ndị na-azụ ahịa, anyị elinki ha up, anyị ga-elinki ha up through website, because anyị anọzi na the age of technology, digital age. Ị na-eregodo ogo na village, ị ga-enwe access to an outsider. Ị na-azụ ahịa na Lagos, ị ga-enwe connection to somebody nọ na America. Ị na-agba taxi na ala Igbo, ị ga-enwe access to Dubai. Ị na-ere nkwụ, ị na-egbu akwụ, ị ga-enwe, because onye ọbụla nwere smartphone. Nwanne ọnụ na-enwere smartphone. Don't you have smartphone? I'm na age of technology. So ihe ọdịnala Igbo wee bịa bụ to make you be in your village at the same time be in US with that your phone. With that your phone, ị ga-anọ na US n'ọdịnala Igbo at the same time. That your phone ahụ ji n'aka. So many things nọ na phone ahụ iji. Ihe iji phone ahụ nwere uru ọ bara, ọ bụghị ije na Facebook na-ede nonsense. That phone ahụ, the reason of the phone, so that ị ga-enwe opportunity as a human being, ị gaghị atasị ahụfụ. Phone ahụ can give you food, give you money. Ị train ụmụazị gị mara ihe. Phone ahụ iji n'aka. No training center, no educational center, no business opportunity, no culture, no philosophy, no ideology, no medical facilities. Ị gaa n'ala Igbo now, jụọ na jee na nke ndị na-agwọ ya, jụọ ha sị ya, biko na isi na-awa m, kedu ọgwụ ị nwere ike inye m? Ihe agwa gị no spiritual problem. Asị gị spiritual problem, ịfụhụ ya. So spiritual problem, na how can you cure that? Gwara m ka ị ga-esi agwọ ya na how can you cure it? Ọ bụrụ spiritual problem. Ị ga-ayaba na atịrị nwụọ, ị ga-ayaba ya nwụọ because onwe ha afa. Because abụ na agwa gị nọ cancer, ma agwa gị nọ bụ high blood pressure, ma agwa gị nọ malaria, ma agwa gị nọ typhoid, at least mara ka isi agwọ, at least mara ka isi agwọ. Mana nke a bụ na agwa gị nọ spiritual, nwanne how can you cure it? Ya maazị gị ka ebe ya ebidokwa na-ebido na asabaziere gị ego dị, asabaziere gị ego dị bifo ị mara ihe na-emenụ, ego iji azụ ahịa agwụ, aka na-agwọ spiritual problem. Nwanne biko ọ karịgo nke iberibe, okwu ya akarịgo nke iberibe. Ọ ka mma onye ọbụla, because ihe m ji ekwu ihe na ihe m ji ekwu ihe a bụ na achọghịzikwa m ịnụ ndị ọdịnala ahakwa ha na-eme ihe ọgwụ, ha na-eme achọ biko ihe a bụ ihe na-achọghịzị ịnụ. Ọ bụrụ na ị chọghị ịsọpọtụ ọdịnala, nsogbu adịrọ, nobody onwe onye, ọ bụ by force, ọ bụ by force. But ihe na-achọghịzị ịnụ bụ ka agọzikwa m na eji wee mee ọgwụ, eji wee mee mba. Ikwu ha datị mbe na ahụ ma agaghị m gaka n'anya, because ana m ekwu ebe everyday. Ihe anyị bere ebe ime bụ to secure ala Igbo. Ọgwụ na pump and play, ụmụazị anyị na-enwe ha aka ọrụ everyday ka anyị na-eche echiche how do we create a society ka ụmụazị a ga-esi wee baa uru. Because nwanne ọ bụ na ha abaghị uru ebe ụmụazị atọrọ gị, ụmụazị atọrọ gị ka ga-ezigbo agbụtie gị ezigbo ihe, nata gị obere ego iji n'aka, anya edo gị. Unu amaghị na desire bụ evil.
desire is the problem because everybody nwere desire. Everybody have a desire. Ị gaghị aga na America dọba nnukwu afọ ebe ahụ n'anya jeep ịpụta na village ụnụ ịgba ha pọtọpọtọ ime ya na ahụ ma ejide m gị njide gị ebe ahụ were mụrụ amachiche ga ya dara gị moto ahụ jede na ya. Iruo na America idobe afọ n'anya nnukwu moto, iruo na England n'anya nnukwu moto, iruo Lagos n'anya nnukwu moto, iruo na Abuja n'anya nnukwu moto, iruzie na village ụnụ efu ụmụazị agụụ na-agụ ha. Ndị agadi nwoke agadi nwaanyị n'ebe a na-enweghị ego ije obodo oyibo ma ahụ n'anya ha, ifu ha gafere, obi adịghị mma. Obi adịghị mma, ịdị happy. Asị gị ọdịnala na-eme ọdịnala ezere ihe abụ ihe ndị mgbe ndị ochie because ị gara America emeziri emezi. Ọ bụ mmadụ dịka gị meziri America. Ọ bụ ndị dịka gị, people like you doziri America, doziri England, ụmụazị go and look at them. Young kids, all this research and technology na Europe today by the kids, ụmụazị did them, small boys. Ha gara school. So all this curriculum ha ji eme this thing na ezoro the curriculum ezo. Ha niile nwechara private school ebe aha. Ndị chọọchị nwere private school, everybody nwere private school. They cannot get a curriculum kụziere ụmụazị akwụkwọ with practical, some observable truth. Observable, give them something to do. Anyị asịghị gị rụọ plane, rụgo the local plane. Build a local plane, build local coach motor, build local bicycle, build local motorcycle. Don't worry yourself, build them. When people see, open and film them motherfucking area, they will elevate them. Ekwuo maka ọdịnala ndị mmadụ na-akụghịrị. Ụmụnne m, asị m ka m kenekwa unu taa. Ọrụ anyị ebidogo ka o si ebido. Ọ bụrụ na anyị nwesie nzukọ anyị na-enwe, nzukọ a na-abịa abịa, after that nzukọ agriculture anyị na-ebido ọrụ ozugbo. Ọdịnala worldwide na-ebido ozugbo. Igbo ọdịnala cultural heritage center na-ebido ozugbo n'ala Igbo. Ọdịnala cultural heritage center na-ebido n'ala Igbo. Agriculture with the basic foundation of ọdịnala, the basic foundation of agriculture. Anyị ga-eji ugbo kọrịa ala Igbo. Ala Igbo ya abụzi farmland. Ndị agba anyafụ na-akọghịrị ebe a. Anyị ga-enwe nze nke anyị, nwe ọzọ nke anyị n'ọdịnala. Hapụnụ nke ndị Naijiria, hapụnụ ha, enwe uru a ga-abara ha wejenti. N'ọdịnala anyị ga-enwe eze, nwee nze, nwee ọzọ, nwee ndị ichie, nwee eke, nwee orie, nwee afọ, nwee nkwọ. Every eke ukwu ọbụla bụ feast or holidays. Every nkwọ ukwu holidays, every afọ ukwu holidays, every orie ukwu holidays, every 2 weeks holidays. Anyị ga-eme ya na ọdịnala ihe niile aha nna anyị ha mere, mezie in a latest way. Ndị mmadụ akọpị anyị, ndị mmadụ dị jealous of us. Kịta na ha na-akpa ndị beribe. Achọrọ m ka ndị mmadụ dị jealous of Igbo culture. Achọrọ m the best of culture. So ndị Afrịka ndị ọzọ adị jealous of ndị Igbo culture. Nwanne ị na-celebrate Igbo culture ndị a na-eji. Nke a na-emezi carnival now. Ha na-emezi ka ha hapụgo Igbo culture na-emezi carnival. Carnival ka a na-emezi ihe na-anaghị eme unu. Ihe ọbụla ndị mmadụ nwetara na-achụrụ ha n'azụ. Onweghị, you cannot create anything for yourself. Ekwuo ịgba isi ebe a kọrị nonsense jebe. Ordinary feast ị nwere eke. Why are you doing carnival? Ị nwere orie, ị nwere afọ, ị nwere nkwụ, ị na-eri ji, ị nwere everything. Ị chọrọ ndị carnival jere carnival jebe nonsense na-akọghịrị. Biko ndị ọdịnala ihe anyị bịara bụ to make Igbo one. Unification of Igbo race. Ọ ihe anyị bịara. Ọ bụrụ ndị na-achụ aja, ọ bụrụ ndị na-egbu ọkụkọ. Nke ahụ private something, all personal something. Ọwụ na iwe spiritual leader, you go and do a spiritual leader. Onwe onye ji gị aka. Mana n'ọdịnala Igbo ihe anyị bịara ebe imewo ịfụ na ụmụazị anyị bara uru. Ana Igbo bara uru. Culture Igbo anaghọ, asụsụ Igbo anaghọ. Ọ ihe anyị bịara. So onwezie na ị nwere ihe ọzọ ị na-ekwuzi kwubezie ya your personal problem. Ndị ọdịnala ya chọrọ ịma. Ọdịnala we don't care. Ihe anyị bịara philosophy of life. Anyị chọrọ iwere from nature. We want to take from nature, accelerate nature. Anything we do, observe. Ọ bụrụ na enwee truth dị ebe ahụ n'ime ọhịa wom. If there is no truth n'ime ọhịa, anything ọ bụla mmadụ gwara gị n'ụwa asị onye ọdịnala, verify it. Ọ bụ fada, ọ bụ ụkọchukwu, ọ bụ onye nkụzi, ọ bụ mụnwa na onwe m. If there is no evidence of truth, tụfuo n'ime ọhịa.
ọ sị gị no spirituality isi ya nwanne can I see it? Ọ sị gị no, isi ya get out from here. Spirituality si ya get away. Ọ ihe a mere ndị ụka ji wee jide anyị n'ọrụ today. Ndị ụka egbugo anyị because of this superstition. Ndị ụmụnne gị ejikwa again bịa. Your brothers will come with that. Agwa gị na spirit na-enye gị nsogbu nke a na-agbu mmadụ. Ị na-egbu mmadụ, why don't you go to bank and take money? Were the ọgwụ gaa na bank jee were ego ebe ahụ. Take the ọgwụ, go to bank and take money. You cannot do it. Na-agwa nonsense here. So mmadụ ka ị ma egbu. Only how to kill somebody you can. Ị nweghị ike iji ewe gbuo Babangida, ị gaghị egbu Abacha, ị gaghị egbu Obasanjo. Mba, ị gaghị anapụta anyị n'aka ohu. Mba, na ọ bụ nwanne gị ma ịkọ ya ọgwụ ọnwụọ. Ikwuru datin bịa ebe nọ kwefuru aka. Otu a ka m na-eme n'anya gị pịa onye ọbụla na ọwa ya. Ịma na ọ na-arụ ọrụ, go and show me the evidence. Ihe anyị believe na ngwa ọgụ. Nwanne nchi ije ọgụ achọba m ngwa ọgụ. North Korea na-aba mba, nchi ije ọgụ akpọ m ka ha na-akpọ ya Kinyun. Nchọ Kinyun, si a Kinyun na-abịa ka ịkpa deal. Ịghọtago? Ọsịma na na-akọ nonsense ebe anyị na kruda rubbish pọm na akụkụ na-akọ akụkọ rubbish. Ndị fada sikwara anyị nkwa Jizọs. Ndị fada gwara anyị nkwa Jizọs since 500 years ago. Ka e gwara anyị nkwa na Jizọs na-abịa. Mba, anyị echegidego ya fụzi Jizọs. Ụmụnne anyị ekwekwara anyị nkwa again na ancestors na-abịa. Ancestors na-abịa, we wait for them. Anyị ga-echebekwa ha. Anyị echego Jizọs 500 years ago. Anyị ga-echebezikwa ancestor na iberibe ọrịa. Iberibe ọrịa. Ihe ọbụla agwara unu na-ekwere ihe ọbụla. I nweghị ike, cannot ask question. Ask question. There is no ancestors, it's you. You are the ancestors. Ancestors go, ancestors come. Ọ bụ oyibo ka asụrụ, you don't hear English. Ị na-anụkwa oyibo, ancestors is you. You are the ancestor because ị mụrụ nwa nwanne, ị mụọ na nwa, ọ bụ ngụnwa bụ nwa. Mmụọ nwa, so you are the father and you are the son. Is a continuation, the continuity, the resurrection of the father. So you are yesterday is a memory. Today is the moment and tomorrow I know. Yesterday is the memory and tomorrow I know and today is the moment. Ordinary bịara and ọbịago and the ordinary chọrọ one thing. Ka ndị Igbo mara ihe maka ịmara ha n'ihe mmadụ aga aba uwe. Oke anaghị ekwe eri ihe onye mụ anya. Oke hapụ na ego, hapụ na oke ọchịchọ ka anyị zụpụtagodo ụmụazị anyị akọ na uche. A ga-akpata nwa ego. Onye nwere akọ na uche ga-achọta nwa ihe oriri. Oke anaghị eri ihe onye mụ anya. Ngwa nke bụ eziokwu. Onye nwatakịrị ọbụla ma ihe we walk their way to build plan. They will go and build the plan. They will go and fight because they have sense. They ama ihe ha need to fight to defend themselves. They know as you give them education, if you teach them how to do something, they will do better than you. Ha ga-emekarị gị, they will do better, they will do well. If they have common sense, you don't fool them with the spirituality. How can you arm them with spirituality, something they don't see? Then ndị ji physical nkọ. Ndị ji physical nkọ, ọ bụ ihe a mere ndị chọọchị ji wee tinye anyị na nsogbu. And if you don't come out from there, ịpụta ha ebe ahụ, yeah, you blame yourself because tomorrow nwere ike mgbe ị na-etete n'ụra ndị mmadụ agafee gị. A sị m udo dịkwara unu ka ọ dịba na echi na anyị na-ebutekwa ọzọ. Agrikọlchọ anyị nọ n'ala Igbo, anyị anaghị eme outside ala Igbo. Worldwide ordinary yes, mana economic powerhouse bụ n'ala Igbo. Ordinary cultural center n'ala Igbo. Ka ihe a na-akpọ ya ime oyibo na-afịaba ma ahụ ụmụnne m. Training center ka esi akụziri ụmụazị ka esi arụ ihe a na-arụ n'ala Igbo. Ordinary was worldwide business connection. Nwanne foonu gị iji n'aka, ijiri foonu n'aka ị connect na China. Mana ya chọkwa ndị na-ezu ochi, ndị na-agba ama biko unu arapụta mmadụ. Ọwụkwa m njeje were onwe m je chụọ aja jekwe ndị mmadụ nkwa ebunye gị ngwa ahụ iri ego. Nwanne biko kwe ọkwa na ị ga-erekwere ihe abịakwana na ọdịnala biko ejikwe m chukwu jọ gị ọkwa ha echi nyecha garanti ebunye gị ahịa nwanne icherie ego. Mba erikwene maka irizie ahịa ebutezi ọzọ na nwanne ịfụhụ ya na irizie dị mụ na ahịa ebute na ọzọ na so ọ ka mma na ebutere agwa ahịa ire iweta dị ego ebutekwa ọzọ. So because ime emechi ụzọ imechiere ndị ọzọ ụzọ. Mba, onye Igbo ọbụla na-azụ ahịa, ị na-azụ ahịa, ị na-eme babin saloon, ị na-anya taxi, ọdịnala na-abịafe unu nwa, ị na-egbu akwụ, ihe ọbụla ị na-eme ọsụkwa bụ na village unu ka ị nọ, ọdịnala is coming for you as long as na ịkwụbara aka gị ọtọ
si na elu ga-agbara gị osiarị, ana ga-agbara gị osiarị, nwoke ya agbara gị osiarị, nwaanyị ga-agbara gị osiarị, maka na eni nwere ntị nwa anya, ana nwere ntị nwa anya. Ihe nna nna anyị ha mere abụ ihe anyị na-eme. I dị foolish to recall. Nna nna anyị ha based in natural principle philosophy of life. Hapụ na ihe a na-eme ọnwa bekee wetara ọ British. Ihe na-eme today was introduced by British for to take you backwards. Ka take you backwards. Ọ ihe ha ji wee mee. If we ebe anyị nọ, don't see where we are. Ị na-afụ ụzọ. So the truth ọ ga-adị ka asị. The truth I am giving you today ọ ga-adị ka ọ bụ asị. Mana ọ bụ the truth. I am telling you ihe na-we na the truth. I tell you the truth, but o nwere ike ịdị ka asị, but tomorrow maybe someday ị ga-asị na Jesus Christ bịara. You don't see the Jesus today now. Then agwara gị mee ka Jesus, but no, you turn back to worship Jesus. Ọ ihe ndị ụka ji wee deceive ọnụ. Ndị ụka give you Jesus to worship. Worship is here. How can you worship somebody gwara gị you have to be like the person? A na-agwa ụnụ na n'ọgba ọdịnala bụ ebe ndụ dị. Ka anyị kwere n'ọdịnala, at least anyị kwere godi na nke ndị Igbo. Na ihe a bụ ihe ndị Igbo. Ndị Igbo founded a way to do something by themselves. Na nwanne ị na ụka na-akọ. Na ndị Igbo kwere n'onwe ha n'ọdịnala Igbo. We believe in ọdịnala Igbo that we can do undo. Anyị nwere ike ime ihe ọbụla anyị chọrọ n'ụwa asị ndị Igbo. N'afọ ya. So ọ ka mma na anyị kwadotụrụ ọdịnala ike. Enweghị nkwenye so nweta ego, a na-akwabụ na ego. Ego ka m kwuru okwu ego ebe a mkịnsị na-ekwu okwu a. Mba. Sọọsọ ebe anyị ga-ekwu okwu ego bụ na business. So onye chi igochi ya ogorochi ya na agrikọlchọ a na-eme ọgwụchakpa enwekwa onye si mmadụ weta ego asịkwa ha mụ tụọrọ m biko okwu ha echi asị na nwekwa asịkwa ha mụ nye m ego. Agrikọlchọ anyị onye chọrọ igorochi ya na agrikọlchọ he can buy ọgwụna ọkwa ebe kwuru nwezi ihe ọzọ a ga-create gị opportunity for you nke nwa na onwe gị opportunity ịchọ inwe ego inwe ego ịchọghị inwe ego hapụ. Ihe anyị bịara bụ ka anyị dozie ya n'Igbo ọgwụna. That's simple as ABCD. So asị m ụmụ Igbo udo dịkwara ụnụ cherekwara anyị echi dem ke ha na-akpa ya redio anyị ọ nọ under construction. So onye mere ofu ihe ji wee na-ekwu ebe anyị na-edozi ka ọ maa mma. Ọ ga-abụ ndị mmadụ na-ege ha na-ekwugasị okwu gbasara Igbo na-efu ifo na-atọ ilu ka ọ na-atọ ụtọ. Ọ ya mere o ji wee dị otu ọ dị wee dị na ọ bụrụ na ọ dị ọfụma a ga na-anarazi kọlụ a na-akpọ kọlụ ndị mmadụ na-ekwu okwu. Ụmụnne m anyị bụ ndị Igbo anyị kwere n'ihe otu kwuru. Enweghịkwa ihe ga-eme ya akwụsịrị ikwere ihe otu kwuru na ndị Igbo. Otu ukwu nwere otu ihe otu kwuru. Ọ ihe anyị nọ na ya. Igbo bụ ofu. Hapụ Anambra na Imo. They are created in our eyes. Anambra na Imo ekere n'anya anyị. Enugu ekere n'anya anyị. Ebonyi ekere n'anya anyị. So Igbo bụ ofu. Igbo adịghị ebu ọsọ ọdịnala nke ndị Igbo ofu Igbo. Ịchọzikwa iji jebe ụmụnne udo dịrị ụnụ ka ọ dị na echi.